Ọhaneze Ndị Igbo, ama m na unu na-anụkwa n'onu anyị, unu na-ege anyị ntị na-asị gịnị ile onye ọbụla na mma. Biko Okongwu Dibia apụtagokwa na-ebe n'akwa ọ na-ebebi ihe na-ewute anyị maka gịnị. Ọ bụrụ na onye omenala Igbo ya emeghị ihe anụnwa na ọ bụrụ na onye na-eje ụka mere asị na ọka ndị ụka si eme kparịa na ọhịọba mgbe sikwana gịnị ihe akwana kama compared to ihe this lady gwara Evangelist Ebuka Obi. Mana achọrọ m ka ntinye anya n'ihe Okongwu Dibia maka ọ gbasara m ihe ọbụla onye na-eme ya mewa dị ndụ vidio n'Chukwu gịnị ya George. Mana iji na nke gị na operesi nke onye ọzọ ihe ndị against kịta na Okongwu Dibia na-ebe akwa sị na gịnị nwaanyị atụgidele asụ tụọlị asụ dị ese na n'ọdị ime dọkịta si ya litus na step dọkịta si ya agazi n'ebe a ojikwa kpọje ụmụazị ya akwụkwọ ojikwa eme nke na n'ihe oyogidebe gịnị egotu ụmụ nsọ akwụla akwụ ego akwụla akwụ ma ka a na-eji ụgwọ ma ka azụ ka a na-eji ụgwọ akipte unit ma ka azụ ka anaghị eji ụgwọ ego gị lu ha na threshold ego gị kale ha na $100 maka ya kwụgwọ ụgwọ mana ọ bụ na olu ha ọ dịwu n'ọpịa eyu mana ọ na-agafe ya na 100 110 120 o wepụ ha na tax ka ya send email verification na you expect payment on so and so date from 21 22 23 year receive ego gị. Like I said it before, unless na that date or dabalo mbosi ụka or mbosi Saturday, that is the only way man ji receive alert. Mana once that day, ọ bụ na that day daba on Monday 21 bụ Monday, you receive email 28th night. Ọ bata ho Monday, ọ bata Tuesday. Maka na bank anyị na Nigeria na-apụkwa ala ha nwekwu n'onwe nke ha na-aghọ ala. Ọ bụrụzi onye n'obodo oyibo, ọ bụ na PayPal ka onye a ji receive ego, ka onye a na-click pay ka ị na-afị ozugbo. Because PayPal na-abụghọ ka ọda PayPal bụ gịnị ka ị na-eti the amount ka onye ahụ na-receive ya. Mana ọ bụ bank to bank wire transfer, that's when you begin to wait for getting alert. But PayPal is all dependent ka say receive payment na mana PayPal is instant receiving. Mana gịnị mana ọ bụrụzia no bank bụ Nigerian bank ihe eche 1 day interval or some hours to pay for gịnị your alert. That's the only thing. So Chioma na-atụ asị akwa Okongwu Dibia na ikwa na-ewute ihe a peji mmadụ ịma nji ego mmadụ na-akwụ mortgages n'obodo Igbo a na-ekwesị na onwe ihe ya eme nwaanyị abata ete merewe ihe ị na-eme were akaụntụ mmadụ niile na-ekwe abata ete na enu Imo na ya Abacha na ezi Owere okwefugo these 4 places nwaanyị abata ete were akaụntụ Okongwu Dibia gị na-enye ya ọ bụrụ by force ịmanage akaụntụ mmadụ. Okongwu Dibia na-asị na mgbe na manage be ha akaụntụ a ma ọ kpọọ gị na phone fiam ezi ya mana kemgbe bido manage we akaụntụ a from one problem to another nye nwa mmadụ akaụntụ ya at least ọ bụrụ ma ọ least ọ welekwana agbawakwa dibia vidio nwa ọ na-agba aya akpọli ya sị kpọli ya ka ọ marakwa na ngwa esi elite nne mana mark mere ihe ọ dịla onye ọbụla izu at least gọọmenti ekwere provide ọrụ iwere ọnụ gị kwutela onwe gị $100 a month $200 a month ọ ka ala gị mmadụ ma izugbo oshi ọ ya nwa at least onye onwe onye pụta na-asị na 200,000 bụ obele ego na Nigeria 200,000 abụrụ obele ego isave 100 were 100 na-emekwa expenses before the month runs out before another month a na-abịa akwụkwọ gị extra 150 or 200 ọ ka bụkwa ego. So biko vidiyo nụ Okongwu Dibia ma vidiyo m wute biko nenecha ya kaba arụ share ya kabakwa na arụ nwe ihe ọzọ ịchọ ikwu maka this video tikwa ọnụ na the video tinye ya na comment section na anyị na-anụkwanụ ihu nnekwu na-asị ka ọ malụ onye ọbụla mma ka ọ dị mgbe ọzọ ndị be anyị. The video. Okay, the voice note. Mbanyeli ya. Oh, the very stupid. Oh, that's it. Onye na no ni bụ Okongwu Dibia ife dị iche. Biko Chioma baby. Ugboro one ka m kpọọ. I could still remember mgbe m nọ n'onwe m ọkpọ gị na-akpọ m na phone na-disturb m monetize ya account na ego dị too much na monetization which is true. Mgbe kweta ife ikwu sege ngwa na account m ka ị monetize ya I first give you my main page which is Okongwu Dibia delisi ife dị iche akpọ ya n'ebe a na-eme video. I first give you my first page which is Okongwu Dibia delisi ife dị iche my main page nke nji bido
It now happens to be that now get monetizing that one, this one. Now get monetizing this one due to now this page. What can they go on the page? You go. I get monetize here because only go the page na here. A weapon business account here. Na the page. Okay. That business account, you know, monetize the account total. A copy H. Monetize the a copy H. Where's your cable? No, so. By then, so we may venture with my page. Where's your cable? No, so. You build page let me create another page. This which is this second one. Okay, now we create the second one. Which is then see if it teacher. I create here saying the page last time I think 3 days gone on Naka we will 5,000 followers. This one we create here the page. I create here the page. From that day, this page problem to the other, from one problem to the other, from one problem to the other. I see I dossier on what if I make for her. And then the page almost no my village in 1 year page. Show my pick here call because but not when they post to give them everything. Show my pick call below. Man, I'm by my page. In the pick what my call or from boy pick go. And then get my page. If you don't be busy, if you don't ever travel, if you don't complain. Okay. Choma, egoni na my page na mutalu megi ke to 2 blue half. Because I'm on my tech manager no where Gambia. Check a man or send the golo me info. Okay, send the bay. Send the bay. Now you never send them. Or send the bay. You say no get send the I'm going to screenshot one me for we can the next video me go soon. Obu na go my page na amuta agbako mi obu no e ka area uze to ofunso ka akwugwo omu ndoze eri yeri odo ewutam lie is fine ndum ni na blow na that Facebook monetize without Facebook without mo aka azu ka di mo okay obu so from mo aka azu ka kan jeri ni no ni fo jedili mo to abu na ego ni na nwe eji mi ato afia Choma, those common, even as a walk those common, till more go to 200,000 can clear debt to Indina Benchot. How no? You quit you go do send need him. Now, doctors, you guide it to na step. Never no need a cooling water. My God, Jesus. Somebody cooling water. No offense. No, for look at that, no, look at that, Fentia. But we are okay another day. From one story to the other, okay, Choma, since today I have been calling you to give me back my to send the alarm to 150,000. Yesterday I came see touch up on sending 55,000 out of Egoni no make it. Well, okay, why need yours that 150? I am managing to raise 50,000. This year on that 150. Open go to Bona, can popo. Next month or next upper month kiji when you top Monday feel no problem. If you lose send the alone number your sister. Because I see if there is no evidence you go explain time there. The number send the alone. You send the alone this number. If you will save the number AK, can you want to save here? Let me come chota must you send along the number. My call yes, okay. Yeah. Ono na anya na elu ife be buchi oma baby Brazil Ezenwanyi. Na number 1 year nwanyi you send along. Very good. O se mbo 1 year nwanyi mu jesi an na 1 year nwanyi ego na okwu igolu ego. 1 year nwanyi we kwuba na ka go with my house agent. Onye agent na-esogharị nwaka anụ ma bribe si di agent ka ọ rapụ iwere ụlọ nchọta anya onye ọzọ ka o nwere ụmụ ndidi ego abata m aka ka nye na ego na-eme expect na mgbe ọ ya aba m aka akatịka wee nọ ọ na-eke agụ for confirm 4 hours nwaanyị apụta nne ngwa mezie n'ụlọ transfer
na Chioma jikwa wee si ya no 50,000 ka ọ ya enye m o jikwa wee mụ nsị a ka ekwazi ka o si bụrụ na Chioma gwa m according to her na Facebook jikwasị m because o si go from 1,000 something baa na 800 sizie na 800 bazia na 600,000 ka Facebook nsị ọ ga-esi weta nsogbu adịghị si na-ebodu m enye ka nsọtụ aka esi nji n'aka nwanne ya ka ọ sịkwazia na 50,000 ka Chioma si anya nye m. Okay, nsi no problem. 50,000 nwa wetasi ya nweta no ya confirm mo kwa from Chioma. Mo na nwanne ya nwanyị wee kwa na junction for confirm 101. Ntare ego gwere igwe naba. Nduho moto niile onye gafe ọgba break Okongwu na-enene m na junction. And that day being the day my brother na-eme wedding, ekwesịgo m ịnọ ebe ọ na-eme wedding n'ụtụtụ eche m ụlọ m mgbagharị karịa m ọkpa. O wee ruo taa amara m ka do ya besabugo nje park maka dis thing abụlọ taa ka obido o tegi iribe ego m je park jụọ m ọ na-abụ siarị asị na akwụ m ụgwọ nwanyị na ịda akwụ m ụgwọ ịmana je park etego ji ede all my fault ọ pụta online otego ji ede ọ atọkwa m amụ ọ pụta online kwuo ka ede ịgbawazi amụ kọba ife ji ụgwọ ọnụ oke ife dịzi mkpa na je wepụ onwe gị na my payout admin nye my page complete maka ọsọ page ka inye m here so page ka inye m afro payout I did not see payout and without this payout now on one rock and end ego na this page again this page anago n'iyi ịmụba live video na-eme live upon life imepụ life ịbakwa ọzọ imepụ live on instead of ije gwa mbọ ka ịbụ na inye my payout admin Chioma gwa ebe ime m mmụnwa Igbo gwo m n'ọkpa ya afụ mgbanya ọgwa efu kwa ifilu na-ebu Ezenwanyi na-enwe alụsị nwee nke nwee nke ọzọ inwe alụsị mma asịkwazi na nka anyị mara alụsị ya mma agwazi gị na nka anyị mara data alụsị jee wepụ onwe na my payout admin go and remove yourself on my payout admin Adam anazikwo gị ego were ego rie chop ọ bụ 2 million ọ bụ 3 million because ama m ego one my tech manager gosi m mmeki Adam eshozi gị rie mana ihe need bụ my payout admin na my page ka nchọ inyego my page or for my payout admin ofu obi si m mepee page ya na nọ dị ekwu okwu ewepụ na mmepe this page I think last month abi 2 months ka bụ nọ dị ekwu okwu wee ruo efe elu amara m ife m aka ịdị na akọ kịta